Nde wokene Chukwudi Holy Ghost International School achịkọbago mmemme graduation ha no depụrụ nnukwu iche maka ndị nọ na-agbata nọziri 3 wee pụọ na-agbata basic 6 ya bụ mmemme bụ nke dọtara ma ndị nne na nna o ma ndị na-elekọta ụmụaka anya ma ndị nkuzi ma ndị enyi nakwazi onye so wee chọpụta ya bụ ụlọ akwụkwọ bụrụ ya kwa Edith ndị ife Tochukwu Ochei wetara anyị akụkọ maka ọ dị ugbu a anyị ga-akọrọ gị ya ka o si wee dị na nnabata anabatara ụmụ akwụkwọ ahụ ọtụtụ egwu agụrụ ya nakwa ihe ndị ọzọ pụrụ iche n'okwu mmepe ya onye isi oche na mmemme ahụ bụ Maazị Sylvester Molokwu toro ụlọ akwụkwọ ahụ maka ezi ọrụ ha na-alụ na ndụ ụmụ akwụkwọ ha ma gbazikwa ha ume ka ha ghara ịda mba n'ihi na onye jekata ghara nke o jele eje ananarị ya n'iyi onye isi ụlọ akwụkwọ ahụ bụ Evangelist Kenechukwu Okeke nọrọ n'oge ahụ kọwara ndị nne na nna na ịzụ nwatakịrị n'akwụkwọ socha n'ihe onyinye kacha nne na nna ga-enye nwa ya ma kọwazikwa na ọ bụ ya kpatara ụlọ akwụkwọ ya ji wee na-agbasi mbọ ike iji wee zụọ ụmụntakịrị ahụ n'ebe ọ gbasatara agụmakwụkwọ akparamagwa nakwa amamihe Evangelist Okeke kelere ndị nne na nna nakwazi ndị niile bịara na mmemme ahụ maka nkwenye ha nwere n'ebe ụlọ akwụkwọ ha nọ ma kwezikwe ha nkwa na ha ga-aga n'iru ghara ịda mba n'okwu nke ya na mmemme ahụ Oriakụ Pisonia Chiamọgụ kelere ụlọ akwụkwọ ahụ maka mbọ ha na-agba n'ihe gbasatara agụmakwụkwọ ya nakwa iwulite ụmụazị n'ụzọ kwesịrị ekwesị ọ nọkwara n'oge ahụ kpọọ ndị nne na nna oku ka ha kwado ụlọ akwụkwọ ahụ ka ha si wee na-azụ ụmụ ha n'ihi na aka nni kwa aka ekpe akwụkwazie aka nni mmemme ahụ bụ nke bịara n'uju site na ihe ngosi dị iche iche emere n'oge ahụ bụ nke gụpụtara ajụ aza egwu ọdịnala nakwazi onyinye nkwanye ugwu enyegasịrị na mmemme ahụ site n'Ọka aha m bụ Tochukwu Ochie maka akụkọ ụwa ABS